isifo ihe ifuru today ihe niile ifu tata bụ akọlụ ndị Legend Band International. Ihe anyị lụrụ anyị nọ bụ igosi omenala na ọdịnala ndị na ụdị ma ụdị ọbụla. Anyị na-egosi ụdị nke ọbụla ị chọrọ ka anyị meelụ gị. Ị chọrọ anyị egosi gị ọdịnala ndị Congo, ị chọrọ anyị egosi gị ọdịnala Igbo n'ụdị ọbụla, ị chọrọ anyị egosi gị ọdịnala ndị Rivers. Ihe anyị nọ bụ ị na-egosi ọdịnala ndị maka sị na omenala ndị ga-adịrị ndị. Ya ọ maka na ị ka na-abịa abịa mana ihe mere bụ na inwekwe ndidi n'oge na-eteghị aka ị ga-afụkwa ọdịnala ndị Igbo na ọdịnala ọtụtụ ihe ọbụla dị iche. Ihe a bụ ọbara ụba the entertainment group gbasara aka metụtasịa omenala ụfọdụ ndị na Nigeria na Africa gbaa gburugburu. Mana ndị a na-akpọ ụgbọ ma ọ bụ ndị a na-akpọ egwu a were etu ha si gaa Congo ọ dị ka ndị a chefuru ndị a na-abụ anọcha na Congo eburu ndị Congo. Ofu ihe ị ga-aghọta na ya bụ na onwere ejego Congo kama na ihe dị na ya bụ na a sị na akara aka onye na-edu ya maka mmadụ na-eme ihe chi ya kpọrọ ya na-eme ihe chi ya kpọrọ ya ọ naba akara aka bụ igba egwu ọbụla egwu niile ma egwu ndị ọcha ma egwu rege nke a na-akpọ rege ma egwu ọgbara ọfụla a na-akpọ hip hop ma egwu ọdịnala Igbo bụ high life anyị nọcha na ya. What did they do?